Hello, wonderful people. I greet you all. I'm here today to announce to you that Global Scholarship for 2025 is now open. It is amazing scholarship that is fully funded that you may like to take advantage of. The name of the scholarship is called Erasmus Mundus Global Scholarship. What? Erasmus Mundus Global Scholarship. Just go to Google and type in Erasmus Mundus Scholarship and the homepage will appear. When the homepage appears, then click the triple line, click it, and the main page will open. When it opens, just scroll up and down. You will see how to apply. You will see their contact. You will see the frequent asked question. Just take advantage of it. Click everything clickable, especially the triple lines by the top left, top right, by the top right. Then navigate and make sure you apply because it will end sooner. Please call your people, call your friends, call your relatives because this is greater opportunity. When you are eligible, you are going to move free of charge with your family. So let's go. Let me show you how to navigate. Let's go. Please, if this video caught, just scroll down for more details. Ụmụnne anyị abịalitego na Google na homepage feba. Unu jee na Google, unu type ka ihe unu ga-type Erasmus Mundus Global Scholarship. Unu type onya, unu kwuo enter ihe emeghe na ihe ga-emeghe. Ihe a roll out screenshot onya safi ezgo iji wee banye mee ihe ịchọ ime mee na ọsọ maka na oge adịrọ. Ụmụnne biko nu kpọọ ndị bụ unu ọ bụrụ na ị na-eche ihe ọ dị gị mma sikwa good fine beautiful ịchọọ link ya anyị ga-enyekwa gị link ya nee kọntaktị mana ọ bụrụ kọntaktị bụ isiokwu ihe eje chịkọta akwụkwọ niile a sị na a ga-achịkọta ịchịkọta akwụkwọ niile a sị na ị ga-ebido tinyebe ọ bụrụ ịkpọ kọntaktị ma bụ isiokwu ị ga-aga yunivesiti ise nya ị ga-enwe first choice. Ịchọ ịbịa na Scotland gụọ ịchọ ịga ifro list of universities ọ nọ na Scotland, ọ nọ na Netherlands, ọ nọ na Japan, ọ nọ na Germany. Nke so gị ịga nọọ gị dị eligible gị dị qualify and ọ bụrụ na ị benefit bugo from this thing ịma mmezi ọzọ ịghọtago. This is home page ị ga-abụ ịtaịpụ na Google ọ bụ nke a ka ị ga-eklik maka ị gaa na Google ihe ị ga-eklik dị too much ma ndị awa ma ndị were nke a lie m ego mana ihe m ji egosi unu peji a bụ ka unu fụ ihe unu neneche ihe a unu send earlier yes n'ele nke ya n'ele nke ebe unu send earlier ndị bụ unu tag ya ndị niile unu ma ga-benefit from ihe a unu tag ya fa kpọọ fasifa na ihe na-eme ebe a ọ bụrụ na iklik bere folo n'elu nke anyị iklik mgbe ọzọ anyị mebe ihe ka ị mara